Igbo ndị ọlụ, Igbo ndị ọlụ, Igbo anyị abịa. Igbo Class World, anyị abatago. Gbakọtabanụ, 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 gbakọtabanụ. Igbo Class, gbakọtabanụ, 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 gbakọtabanụ. Igbo, Igbo kacha mma n'ụwa. Igbo, Igbo kasị mma n'ụwa. Gbakọtabanụ, gbakọtabanụ. Igbo, Igbo kasị mma n'ụwa. Anyị abịa. Igbo ndị ọlụ, ndị na-alụ ọlụ chefuo onwe fa. Igbo ndị na-alụ ọlụ chefuo onwe fa, ka eke unu mee. Unu a na-emekwa, a na-alụkwa ọkwa, a na-anwa kee maka ọlụ. Unu alụtagokwa, kpatacha ego niile dị n'ụwa, ka onwe nke unu kpafuru? Ọ bụrụ na o nwee nke unu kpafu, unu mee ka anyị mara. Igbo ndị ọlụ, tụsaanụ, tụsaanụ. Igbo ndị ọlụ. Ọ dị egwu o. Anyị nọ na summer, na summer ka a nọkwa onye ọbụla. Ọ dị egwu, ndị be anyị. Ihe m na-achọ ịgwa unu bụ na anyị bụ ndị Igbo Class World na-akpọ unu, na-asị unu enwe class echi. M wee gaghalịa na-akpọ ndị nne na nna ndị Igbo ndị m fụrụ anya. Ihe ha na-agwa m ejuru m afọ. Ya ka m ji wee bịa dee nye si Igbo ndị ọlụ. Ya bụ, fa sị na ọlụ kakwanụ fa mkpa karịa asụsụ be fa ahụ, na fa enwe dị efecha, na fa na-aga ọlụ na abụọ, ịtọ, ịnọ ka akpatacha ihe a ga-eri. M wee na-ajụ, na-asị, ọ bụ ọ na-eme kee ka mmadụ si ga-echefu onwe ya, weli nke ka mkpa, nke ka mkpa kpele azụ, weli nke adịrọ mkpa buru ụzọ? Alụtasịcha ihe niile ya n'ụwa, ka ebe a ga-anọ lie nye unu, wee nechaa anya bụrụ onwe unu tụfuo n'ikpe afịfịa, were onwe unu gwọlụkọchịcha na ntụ, were onwe unu gwọlụkọchịcha na ntụ, si na unu na-ara mmana. Nwanza na-elene n'ọkụ, ọ sị na ọ na-ara mmana. Ka ihe bụ na unu enwere efe ọkwa na Zoom ka a sị nke a abụọkwa nke na a na-ana ego ya ka eji asị ụfọdụ o nwere ihe ga-enwe value imezikwa onye free ọka njọ. Onye bụ na a na-ekwu ndị isi ojii nụnwa, ọ dịka a na-akpụ ndị isi ojii n'ọnụ, a na-akwa akpụfa n'ọnụ o. Ndị ọcha mee ihe free, a na-abịa etinyezi ego ha ebe ahụ ka ọ makalịcha. Ya bụ, wee wepụta obi ndị nkụzi niile wee gbakọta, ndị mụrụ Igbo na mahadum, wee sị na fa ga-abịa kụziere ụmụaka Igbo, ka Igbo na-anwụ anwụ nọ n'ụlọ ọnwụ, nọ na coma, ka o tetekwe n'ụlọ ọnwụ ọzọ. Ndị Igbo ndị a na-achọ mmeli mma wee jụ, si na ụdị eme mma nke anyị na-emelifa na fa achọrọ ya n'ọfịa, kafa mma itinye isi. Mmadụ na-eme ka ọ kpọnyite onye na-anwụ anwụ, onye ahụ asị na ọnwụ ka ya mma. Onwe mgbe ọ ga-elu anyị kwụsị ya. Unu emechie na unu na-emekwula anyị mma. Onwe mgbe ọ ga-elu anyị kwụsịzi anya, ma ọ bụrụ na unu ekwere apụta kpọpụta ụmụ unu, ma ndị okenye ma ụmụaka ndị amara asụ Igbo. Olu 95% ụmụ Igbo amara asụ Igbo, fancha na-efucha, fancha na-efu n'ọfịa. Ndị ọ bụzi ndị amụrụ anụrọ di na nwunye wee mụọ, ndị nke anwụrụzi 1 million. O nwere kịta ndị na-agwa m na fa na-achọ nnafa, na nnafa si n'ala Igbo, mana fa afụ ọzịa na ọ na-ewute fa. Fa achịtago pikchọ ahụ. Oge elugo mgbe m ma achịrị ya pụta nọrọ ana wee gosi, kpọọ afa ya bụ nwoke ka ọ bịa kpọrọ ụmụ ya. Kpọọ afa ya bụ nwoke, maka mama fa maala afa nna fa. Ọ ka jikwe fotie. So ụmụ ya etonyitego kịta wee na-enye mma fa nsogbu na fa chọọ papa fa, na fa chọọ papa fa, na-ebe na-ebe na fa mara papa fa. Akpọ afọ onye a, mama fa ahụ kpọọ afọ ya, ọ bụrụ na afọ onye Igbo, ọ chịtagokwu fotie ya. Bụ unu chee aka mma apụta n'oge adịrị anya bịa gosi fotie, foto ya bụ nwoke. Egosi foto ya bụ nwoke, o je kpọrọ ụmụ ya. Ọ gbara ọsọ ka ihe ọ na-agbala ọsọ. Ụmụ ya anụnwa elugokwe 20 something years, ọfa abụọ zikwa ụmụaka. O unu emechie nọ ụmụaka na fa na-achọ onye ya azụ fa. Fa nọkwa n'obodo dị mma. Fa si ọ bụgodị na papa fa nọ n'ọfịa, na fa chọrọ ọfịa ahụ. Ya bụ ndị be anyị amadị ihe Chukwu nyefa. Fa chekwere na fa bụ nya fa fute onwe fa as inferior. Ya ka fa ji abụ onye mụzie nwa, ọgbụla afọ oyibo bụ onye afa nkịta, bido sụbali ya oyibo. O nwere ike ịsụli ya Igbo ka ọ mụta Igbo. Ọ mụta Igbo, ọ mụtakwa oyibo. Ndị nne na nna Igbo were aka mmanye na ọlụ ndị nkụzi. Ndị nkụzi fa ya arapụla oyibo ka fa kụzie. Fa ewere aka mee gịnị? Mmanye n'ọlụ ndị nkụzi. Fa alụchabere ọlụ nke dịịrị fa n'ụlọ, fa amanyekwu aka bido na-akụzi nkụzi oyibo, wele wele asụsụ oyibo na-akụzili ụmụ fa ka fa mụta oyibo, chefuzie na nna fa. Unu jikwa aka unu egbu onwe unu, na-egbu your culture and the inheritance and your identity. Ọ nọ ọnọdụ ka imeche nice product, iwelu gịnị ịmara ya label, amakwa onye mere ihe ahụ. Ya bụ ihe unu ga-eme: unu were ọsọ were awalije jeeni na Igbo Class World Facebook page ka unu jee clickie like and follow. Unu jekwe na Igbo Anyị Abịa, Igbo Anyị Abịa, unu clickwe like and follow ka unu wee mali ihe na-aga ebe ahụ, maka ebe ahụ ka ndị Igbo Class World nọ na-agbasa ozi ọma maka Igbo na-anwụnyu anya. Igbo onunwa unu fụ, ọ nọ na coma. Ọ bụrụ na unu atụkọtara aka gbakọta wee mee nye unu kwesịrị, onye akpọrọ kpọta ibi, onye agbakọ aka wee buo onye a na-ayọ unu, unu bịa a na-ayọkwa unu ihe unu, unu na-ajụ. Unu fụchaa ụzọ, unu manyebe isi n'ọfịa. Kedụkwana ihe dị na ya na nwa unu mụtakwala asụsụ unu, mụtakwa oyibo? Ọ dị ịbọ, ọ bụrụ advantage, ọ bụrụ identity unu. Nya unu chọzi ka asụsụ unu fuo, ka unu fuzie, ka unu bụrụ efulefu. Ya bụ ụmụ unu asụrụ m asụsụ unu, ọ ụmụ fa ga-asụ ọnya bụ na unu efuonu. Ọ bụrụ na ụmụ unu asụrụ asụsụ Igbo unu a, ọ na-abụ ụmụ fa ga-asụ ya. Ọnya bụ na unu anago ka nine, unu efugo, bụla efulefu. Unu na-elene n'ọkụ, nwanza na-elene n'ọkụ, ọ dị ọ sị na ọ na-ara mma na ọ na-awụnyikwe n'elu. Nekene ka unu dịcha. Unu nọkọta nnọọ, unu na-eme ihe dịka si dupụta unu, wele ịtalị kụba unu, nya kụba unu ịtalị. Unu na-eme ka ụmụaka eku n'aka. Ọkwa inferiority complex na-enye unu nsogbu. Onye ọbụla bụ onye Igbo, bụrụ nne na nna Igbo, ma ọ kụziri elu nwa ya Igbo, onye ahụ na-ebi fake and pretense life. Onye ahụ bụ onye wayo. Ọ na-aghọgbu ụmụ ya, ọ na-aghọgbu ụmụ ya. Onye ahụ, ee, ọ na-ebi ndụ kerekure kurukere. Onye ahụ ọ dị emete die chaa chaa. Kedu kedu agwakwafa asị na asụsụ unu ga-efukwe n'oge adịrị fasị? Chukwu ekwekwana ka o mee. Chukwu ajụ. Mana iji aka gị na-eme ka Chukwu oge si n'eluigwe bịa nyere gị aka. A sị na Chukwu na-azọpụta onye na-azọpụta onwe. Iwere aka nnọọ ị na-etinye n'ọkụ, isi Chukwu bịa zọpụta gị, Chukwu agakwa eme ụdị ihe ahụ. Ọ ga-eweghị onye iberibe. Onye nzuzu, kedu ịkpụrụ anya? Ịmarakwa ihe ị na-akwụ afụ ụzọ Chukwu nye gị, iwere aka jee na-etinye n'ọkụ, maọbụ isi n'elu ụlọ elu na-amatụ isi. Chukwu nyelu gị aka, Chukwu ụdị ahụ ama nyelu gị aka. Ọ na ịmara ama adachia gị, itinye mkpu, ghaa aka, ịmago gayogheli aka ka onye mmiri na-eri. Chukwu enyelu gị aka, ịgadote aka n'ofu ihe, maka o mee gị na-amaghị ama, o mee gị na mberede. Mana nke bụ na ịkpachara aka fie aka nri na aka ekpe n'anya, wee na-egbu onwe gị, isi Chukwu bịa nyelu gị aka. Onye ị gwara, ọ sị gị na Chukwu ajụ, mana ọ na-achọ ime n'anya onye ọbụla. Kedu ụdị nke a? Kedu ihe a ga-akpọ ya? Amamihe kene ka nzuzu, oke amamihe. Ihe a na-ewe m iwe siri ike o. Ọ na-ewe m iwe. Ee, unu fụ ka ihe a si ewe m. Ee, amara m ma ọ nwekwe mmadụ na-abụ ọ na-ewe ụdị a. Ọ bụrụ na o nwee mmadụ na-abụ ọ na-ewe ka o si ewe m, onye ọbụla aka ekunyigo n'ụla, kunye n'ụla ụlọ ọnwụ ka ebu ọnwụ ka unu na-anwụ, si na unu na-ara mmanụ. Ọ dị njọ. In short, ka m wegodili igbo end ya, maka na ihe a unu na-eme adịgo njọ.